Ndewo. Hello, welcome back to I Love Igbo channel. In today's video, we're going to be learning how to start up a conversation and greetings in Igbo language. Ready? Let's begin. Ka anyị bido. Ndewo. Ndewo. Ndewo means hello. Hello. Ndewo. Hello. Now, when you're talking to two persons, you can say ndewonu. Ndewonu. Two or more persons. That's when you now put the n. Ndewonu. That n there, you are acknowledging you are talking to a group of people. Do you get? Ndewonu. But when it's one person, you can simply say ndewo. Ndewo. Ndewonu. Now, two or more people. Do you get? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? Gịnị bụ aha gị? What's your name? Gịnị bụ aha gị? Aha m bụ Onyinye. Aha m bụ Onyinye. My name is Onyinye. Aha m bụ Onyinye. Or you can simply say, Abum Onyinye. I'm Onyinye. Abum Onyinye. I'm Onyinye. Giwa kwano. Giwa kwano. And you? Giwa kwano. And you? Or you can simply say, Gikwano. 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 And you? Or Giwa kwano. And you? Abum Ngozi. Abum Ngozi. I'm Ngozi. Abum Ngozi. Or Ahambo Ngozi. My name is Ngozi. So if you don't want to go that stress of saying Ahambo, you can just say Abum. You mention your name, right? Abum this, Abum that. Ibu onye ebe. Ibu onye ebe. Are you from where? Ibu onye ebe. Are you from where? Abum onye Enugu State. Abum onye Enugu State. I'm from Enugu State. Abum onye Enugu State. I'm from Enugu State. So Enugu State is a city in southeastern part of Nigeria. Okay? That's actually my state, you know. Abum onye Enugu State. Kedu. Kedu. Kedu simply means how are you? Kedu. Kedu. Or kekwano. Kekwano. How are you? Achọrọ m akara ekwentị gị. Achọrọ m akara ekwentị gị. I need your phone number. Achọrọ m akara ekwentị gị. Nsogbu adịghị. Nsogbu adịghị. No problem. Ngwa were ya. Ngwa were ya. All right, take it. So now, remember, ngwa means okay, all right, come on. So that's how we say come on, okay, all right. That's ngwano. Ngwa or ngwano. Ngwa were ya. Ngwano were ya. So remember, ya is a pronoun. It represents a he. It represents a she. It can also represent something depending on the context. So in this particular context, we are talking about number, phone number, right? So ngwa were ya. All right, take it. Daalụ. Daalụ. Thank you. Or daalụ rinne.
Daalụ rinne. Thank you so much. Daalụ rinne. Thank you so much. Ị na-alụ ọrụ? Ị na-alụ ọrụ? Ị na-alụ ọrụ? Are you working? Ị na-alụ ọrụ. So ọrụ means work. So when you say Oluchukwu, God's work, right? So some people say Olu, some people say ọrụ. Ị na-alụ ọrụ? Are you working? Mba. Mba. No. Mba. Abụ m nwa akwụkwọ ọ nwata akwụkwọ. Abụ m nwata akwụkwọ. I'm a student. Ọ na-agakwa ọfụma. Ọ na-agakwa ọfụma. Hope is going well. Ọ na-agakwa ọfụma. Or you can just say ọ na-agakwa. Ọ na-agakwa. Hope is going, like I hope it's going well. Everything is going well. Ọ na-agakwa ọfụma. Ebee ka ị bi? Ebee ka ị bi? Where do you live? Ebee ka ị bi? Ebee ka ị bi? Where do you live? Ebiteghị m aka ebe a. Ebiteghị m aka ebe a. I don't live far from here. Ebiteghị m aka ebe a. Ebiteghị m aka ebe a. I don't live far from here. Emechaa ka anyị kpaa. Emechaa ka anyị kpaa. Let's discuss later, or let's talk later. But really, it's let's discuss later. Emechaa ka anyị kpaa. Ngwanụ ka ọ dị. Ngwanụ ka ọ dị. All right. See you or later. So if you enjoyed this video, give it a huge thumbs up and don't forget to subscribe to join the community. Share this video and turn on your post notification bell so that anytime we upload a new video, YouTube will notify you. All right? You won't miss any video. Ndewo. Kemesia. Aha m bụ Onyinye. Ka ọ dị. Bye.